Ndị ahụ akpọtara akpọta site n'ebe dị iche iche ha wee nyere ụlọ ọrụ INEC aka wee chịkọba nhọpụta izugbe n'ala anyị a na Anambra Steeti emego ngagharị udo iji wee kpọọ nịganịga gbasara ebubo ha na-ebo na wee ruo ugbu a kamgbe a chịkọbaziri ya bụ nhọpụta na ụlọ ọrụ abụ INEC ka kpọrọ nnọọ ịkwụ nkụ ịkwụ ha ego rubere ha. Ndị a bụ nnọọ ndị nke rụrụ ọrụ na ya bụ nhọpụta n'ogo dịgasị iche iche, ndị mere ya bụ njem ngagharị udo wee gaa n'isi ya bụ ụlọ ọrụ INEC nke dị n'Ọka, ebe Queen Anịgbọgụ ga-esikọtapụrụ gị akụkọ a. Ndị otu ahụ ndị iwe jupụtara obi n'ihi na ụlọọrụ INEC akwụbeghị ụgwọ ọrụ ha rụrụ wakporo isi ụlọọrụ INEC nke dị n'Ọka tutu onyeisi ụlọọrụ ahụ bụ Dọkịta Queen Elizabeth Agwu abịa ọlụ n'ụbọchị ahụ. Mgbe ọ na-aza ajụjụ ọnụ ụfọdụ ndị ọlụ enyemaka ahụ bụ Dr. Chidebele Obi na Lady Teresa Mgbataọgụ kwuru na ọtụtụ n'ime ha ndị lụrụ ọrụ ụbọchị ntuli aka ahụ nke emere kemgbe ọnwa Maachị na-akwụbeghị ụgwọ ha, wee na-eche ihe kpatara na ọ dịghị otu onye n'ime ha nke pụtago kwuo na ụlọọrụ INEC akwụọla ha ụgwọ, wee jụọ ndị INEC ndị kwuru na ha akwụọla onye ọbụla rụrụ ha ọrụ ụgwọ ke ndị ha kwugoro ụgwọ. Mgbe ọ na-etinye ọnụ n'okwu, Dọkịta Ikechukwu Ekemezie, onye ọlụ enyemaka ọzọkwa, kọwara na ntuliaka bụ oku Naijiria kpọrọ ha nke ha zakwara n'agbanyeghị n'ihe ntụmadị niile ha hụrụ mgbe ha lụrụ ọrụ ahụ, ha wee bịakwa ikwupụta otu obi dị ha n'ihi na ụlọ ọrụ INEC akwụbeghị ụgwọ ọrụ ha rụrụ, wee na-akpọkwukwa ndị niile eji okwu ha agba izu ka ha gwa ụlọ ọrụ INEC ka ọ kwụọ ha ụgwọ ọrụ ha rụrụ ha. Mgbe ọ na-agwakwanụ ndị nta akụkọ okwu, onye bụ REC Anambra Steeti nke ụlọ ọrụ INEC, Dọkịta Agwụ, kwukwara na ụlọ ọrụ ya akwụọla ndị enyemaka niile lụrụ ha ọrụ ntuli aka ụgwọ ha, wee kwuo na n'ọtụtụ n'ime ha ndị a gwara ha weta usoro eji akwụ ha ụgwọ na akara ntị igwe ha ewetara ihe ha kwesịrị iweta. Dọkịta Agwụ wee kọwakwa na INEC na-eme ihe a kpọrọ mop-up exercise, wee dụkwa ndị niile ahụ kwuru na akwụbeghị ụgwọ ka ha gaa n'ụlọ ọba akụ ha wee mee nchọpụta, na ọ bụkwara na ha chọpụta na akwụbeghị ụgwọ, ha laghachitekwa n'ụlọ ọrụ INEC ka e wee mezie ihe ọbụla na-adịrị otu o si kwesị. Queen Anịgbọgụ.